Mayor Orumba North bụ Barrister Casimir Nwafọ akpọgo oku nye ndị mmadụ na mpaghara ahụ ka ha dịrị n'otu iji wee dọtakwa mmepe zuru oke na kansụl ime obodo ahụ. Gabe Alokwe gara ebe ahụ pụtara anyị akụkọ a. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme nke Orumba North na agbamafọ 34 a nọkwara na ya chie ọtụtụ ndị echichi, Barrister Nwafọ toro aka ọrụ Gọvanọ Chukwuma Soludo nakwa ụfọdụ ndị obodo ahụ, ndị gụnyere onye bụbu osote aka na-achị Naijiria, Dọkịta Alex Ekwueme, wee kwuo na ya bụ mmemme nyere ohere iji wee legara anya n'ọrụ arụpụtago n'oge ugbu a. Ndị ama ama kwuru okwu na ya bụ mmemme gụnyere onye eze ọdịnala nke Ọmọhọ, Igwe Raphael Ọfọ, onye na-anọchite anya Orumba North na iwu steeti a, Honorable Paul Obu, ogbo ya nke Orumba South, Honorable Emmanuel Afọ, Chief Damian Okeke Ogene, Dọkịta Emmanuel Okoli, onye Deputy Mayor nakwa onye isi oche nke nchịkọba ya bụ mmemme, Maazị Ifes na Chionwura. Chief Echezona Nwafọ kenere onye mayor ahụ maka ime ihe eji echeta ọrụ ugbo na ya bụ obodo. Ihe pụtara ìhè na ya bụ mmemme gụnyere ịgbape Prọfesọ Humphrey Nwosu Monument, inye nzere, ịgba egwu ọdịnala, mmanwụ na ihe ndị ọzọ.